Yes, so IJE AFIA Rutego na Volt 104.3 FM. Afambanti Chinazanam live on YouTube right about now. So open choice on your na YouTube, of course. Abukwa ni we intention I join kwa anyị na studio, of course. Inwe radio go bu na no na radio go na choice ni kwa na IJE AFIA na YouTube anyị no. Bu na na-apụ apụ ịmara ka ị ga-esi wee mia jee na YouTube gị ka isonyela anyị live. Ọ bụkwa na ị chọrọ ka anyị weta afịa gị na IJE AFIA, ị ya agwa m na YouTube ma gwa m na phone. Line ị ga-eji enweta m bụ 0706 048 5853. Send there a message na ị dị interested na IJE AFIA. Of course, let me take it up from there. Ka anyị malụ ka anyị ga-esi wee mie ka anyị tinye afịa gị na IJE AFIA. Nnọọ n'ụbọchị nke taa bụ clean up and ebe niile dey dry. For some reason tata dị ka ọka dị serious carry every other clean up ufunugo n'Enugu. For some reason from commuters labo, from ndị bus, from ndị passengers, from ndị neighbor m anya, onwere ndị mfụrụ anya taa. So I was wondering, onwego ndị eburu ka emela announce na a ga-ebu ndị mmadụ na-eme avoid obubu eyotago agbara ọsọ. Nya bụ clean up dịkwa serious ta mana ka nna agbagotezi ebe Okpara Square mfụkwa na ndị gakwara workout ewatago ndị pụtakwala ime ya ha kwesịrị ime pụtakwala ime ya ha chọrọ ime. So na-asị gị ebe ọ bụla nọ just stay safe maka na this period enwudo gị ọ bụ na ị default ọ bụ na ejide gị gịnị mee afa gị bụ sorry maka na ego gị ga-eme gịnị ego gị ga-ana. So ka uche gị dị ya ife ọ bụla ị na-eme n'ụbọchị nke taa asịkwa na a na-enwe clean up nọrọ mewe clean up. Ọ bụ na imebe gị dị ọcha ịpụta n'ilo zaa irube gị dị ọcha pụọ n'iro jee sụọ afịfịa. Keep yourself busy and anytime ọ bụ last Saturday of the month make sure na ime gịnị na ije chọlụ mma na ọgwụ dowe nso. Saturday ruo otu ịmara ife ị ga-eme jee kpọtasịa ndị neighbor gị sifa foto ka abịa mee gịnị ka abịa sụchasịa ịmago nsụchasịa anya bụ mbala ezi ama ka asụchasịa ụzọ. Ọ dị very very important. So otu ọbụla o si na-adị jisi ike ebe ọbụla ị nọ ọ dị sure na ị na-eme ọfụma. Ndị afịa na-akwado na-eche ka 10 kụọ like this na ka amapụ n'ogbe jirikwa na ya nwayọ na ị na-amapụ ịhafe ịmaba n'aka ndị one chance ụmụna ọha ama na-ewuzi n'Enugu. Then onwekwa ife ọzọ na-ewuzi na ife nnọzi bụ na-enwu kidnap ọ ga-eme gịnị achọba gị achọ bife emu ya fụ ozugo adị akpọzikwa for ransom. Nke ahụ bụzikwa akwa isikwa m kwuo amara m ihe aya bịa mana ọ na-adị m ka ife target ghọtago ife abụrọ ife money maybe ndị na-like resources gị ndị gị na ha nwere issue. So you gotta be very careful out there. Be very very careful. All the very important. Ihe na-emezi now dị too much. So ị na-amapụ n'ụbọchị nke taa be careful. Ị nọ n'afịa be careful. Ị ga-aba moto be careful. Ka hapụ ime gịnị ịkọ akụkọ dị anya n'isi gị. Aga na ebe ọbụla maka na nna anachie taa azụ. Ị nọ na IJE AFIA na Volt 104.3 FM. Ebe a ka anyị na-eweta people na-etinye fa na map na-agba ifa touch fa na-achasi ike na-enwuka ha na-enwe aka nchawa. Ebe a ka anyị na-plug gị n'ọkụ isolu na plug. Ebe anụ ka anyị na-enye gị the light at the end of the tunnel. Yes, anyị na-enye the light, we don't wait. Anyị etinye gị lighter na akpa ka ọ ga-abịa ruo n'isi ya bụ tunnel ọkụ adịrọ eme gịnị ewe lighter gị. Any little light is something, o mean na something is growing. Ịghọtago. So otu ọbụla o si na dị weta afịa gị na IJE AFIA ka anyị mee ụwa niile ka fa mara ife ị na-ele ebe ị na-eri ya na otu isi ele ya. Anọ m live na YouTube na Volt ODENIGBO na YouTube ọnya wụ Igbo channel anyị. So ife ọbụla anyị na-eme n'Igbo anyị ga na-eweta elu gị ebe a. So ị na-esonyela anyị subscribe engage solu n'ife a na-eme weta afịa gị weta business gị ife ọbụla ị chọọ weta ya na IJE AFIA. Anyị ga-eme ka ụwa mara ife ị na-eme ebe ị na-eme ya na otu isi eme ya. Aga na ebe ọbụla maka na nna anachie taa azụ otu ọbụla o si na dị ọ dịbe njọ nke bụ na olileanya adịrọ. So long as na olileanya dị gịnị dị ife ọbụla anyị ga-emenwu ya. Just so long as itinye your mind, your soul and your body in it. Tinye ife niile ị nwere n'ime ya ka gịnị mee ọ ga-adịcha mma. Aga na ebe ọbụla nna anachie taa azụ. Ndewo.
Onyinye Chukwu. Mama did that for me. Onyinye Chukwu na 15 years old. Conductors are checking. Costing commission for. Softly, softly, baby. Dog, I did my. The way you. Softly, softly, baby. Oh, God, man. Everybody wants to be VIP. Oh, because I not equal. I'm a Mr. Strip. Yeah, ego Igbo. Ida to choir. No, Gaza. Ale. No, Gaza. No, Gaza. No, Gaza. A Jake Wamba. Alpha effect. I'll still go one better. All I'm asking for is $2,000. You and I know $2,000 is not really, it's not a big deal. I'm on a business trip. No be flanjo trip. No be KB if I come. Na money if I come. No be KB if I come for Lagos, yo. Hey, yeah. I give money, ego, Igbo. You ought to quiet. Ogene. Ogene. I want a guy named Ojogo Wemba.
No be flange trip. I'm not the boss another kiss. No be kebe I find come. Na money you can't come. No be kebe I find come from Lagos. Yeah. Oh, hey, yeah. Ogo yoni ego yibo. My brother eat out to quiet. But they go no Gaza. No Gaza. No Gaza. No Gaza. I never let my leaf fail. I can't get one bow. No, guys. Arrow effects. No, guys. Hey, hey. Kai jebe sama. Kai fa bisna barubaka. Mma nwoke dị n'ime akpa. Eji eme ebe ụwalebe olisa. Billion fighting billions n'ime aza. Aha. Aye. What is a life if you know sweet? Can you get me down? Every form of kusiri can you get me down? Every form of kusiri can you get me down? Around now, area somewhere bougie. But you're busy, so busy. Are you busier than a children also? Ofubai Remo Road. Are you telling me that you're busier than Zenko? Travel, see.
Hi, Samuel Folonrusho. How are you? Yes, sana chetago mazu na Volt 104.3 FM n'oge IJE AFIA na Volt 104.3. Otu aka isi eme every Saturday ya kpọkwalụ gị egwu ka o wee ike na-adaba ka ọ na-agakwa ka wee na ịmago na-eji nwa ya na-aba na ya bụ permanent site. Maka na ebe a ka anyị na-agbapụta nnọọ ife ị na-ele n'anwụ. Kedu ife bụ ife afụ ka ebe ị nwee ya ka ebe shop gị dị? Ka phone number gị, ka brand name gị, kedu ife eji wee malụ gị, ka ife bụ ife afọ ị na-ele na otu isi ele ya. Ọ ife anyị na-ajụ gị n'IJE AFIA, ana m eme ka ndị mmadụ marụ afa gị ka ọ bụrụ a household name ịghọtago, ka ọ na-resound onye ọbụla chọọ ife ị na-ele, the first name ga-agbata ya n'uche, or first two names ga-agbata ya n'uche, ka ọ bụrụ gịnị, ka ọ bụrụ gị nwa. Ọ ife m na-arụ ebe a on a Saturday. Nwere ife gbasara m na ife ọzọ na-abụrụ gịnị, buying and selling, ife ego. Ana m anọ n'iru ọrụ like this na-akọtọsi iri because na tan na-abụ your errand girl. Zie m ozi ka nje zigalụ ndị mmadụ just with chickly money. Ọ bụrụ ịdị interested, just send a message na 0706 048 5853 0706 048 5853. Then you send him text message. Ọ bụ na ị nwere Android phone, or n'ime gịnị na send them WhatsApp message na ọ bụ na ị nwere Android phone. Ọ bụ na ị nwere Android phone and ị nwere data, send them text message. Of course, I'll get back to you. All the very, very important na merụ na get it back to you. All right, so ndị mma nji maka ha wee bịa tata anụ a ka m ga-eme ka ịmalụ kịta. The first person bụ gịnị, Lina's Baby's World. Lina's Baby's World na-ele everything babies for mothers. Ị bụrụ nne na-akụ nwa n'aka, ịkwụ ya n'azụ, ịkwụ ya n'afọ, you can anticipate, na-eche eche, are you still praying for it? Jee na nke Lina's World ka igote everything babies. Lina's na-ele ife niile gbasara baby wears, baby gears, socks, school bags, pants, shoes, feeding essentials, anything gbasara nwa, anything at all. Even ka doctor si gị nye list si gị jee gote, jee na nke Lina's Baby's World, jee mee gịnị, jee gote ya. Lina's Baby's World nọ na shop EC16 New Haven Market. Shop EC16 New Haven Market. Ebe a ka Lina's Baby's World nọ. Ọ bụ na ị chọrọ ije window shopping, ị chọrọ ije na-ere anya, jee na nke Lina's Baby's. I'm telling you, ị chọkwa igo anything quality baby, jebe na nke ya. Ma ị kpọọ ya na 0706 795 4989 0706 795 4989. Asịkwana m na-agwara gị, ịchọ anything quality use ketekwa ike agwụ, jebe na nke Lina's Baby's World. Ka ije na nke Ọma Perfumes nọkwa n'Enugu na-ele everything perfume, from body spray to roll-on to body mist to designers to Arabic perfumes. Ihe ọbụla ịchọ, otu ọbụla ishu echi chọ ka ele ya alụ gị, chọ ka emix elu gị, chọ ka recommend alụ gị, jebe na nke Ọma Perfumes. Ọma Perfumes bụ an Enugu vendor. Ị ga-enweta nwe ya na 0815 319 6119 0815 319 6119.
ijekwanala ebe a kịta anụ a ịkpọkwanala izana you send ya message or you send ya WhatsApp message or ịkpọọ ya akpọ nke ọbụla ị chọrọ ime ime ọ ga-eme gịnị ọ ga-get back to you otu ọbụla isi wee dị ka ime gịnị ka ị dị uru ka ị dị ụtọ ka ị na-esi isi ọma otu nsi esi now like nna na isi m like this and all right so ka ije nke wine press of course wine press bụ onye na-eme gịnị na-ele everything gbasara solar so ihe a bụ the real solar world ịbakwana na nke like this na everything solar all the very good in everything solar from gịnị from inverters to charge controllers to batteries to solar CCTV cameras, solar fans, solar street lights, solar floodlights, solar ife ọbụla. Just jee na shop ya ha na-render service and service ha bụ top notch. Ha na-eme import, ha na-ele ha na-install and fa na-repair. So inwe any nsogbu ọ bụgodị na cables solar gị gbara ọkụ or whatever jee na nke fa ga-help gị mee gịnị to repair it. Office had in a 58 Ghost Power Plaza, Alaba International Market, Lagos, nearby their head office. Then have a branch nearby Enugu, na new Power Plaza, shop 13 by Ogui Police Station. Power Plaza and Kedin you make in a game in Ember and Kedin in Aga P&T, just Ogui Road there, very close to the police station. Bohana 0806 028 1947 0806 028 1947. My phone at 0916 630 1384 0916 630 1384. Ebe ahụ ije na ị ga-enweta anything nature and chikili money awakwa 1 naira. Anything solar mean gịnị na ọ na-save gị a lot of stress from EEDC wahala ma anọkọta asị na ya ọkụ aka tụọ ma ọ na ndị nepa bịa chelewa ya nke ọzọ ebewe akwa tibe mkpu just ife need bụ the sun. Ihe need bụ gịnị the sun anwụ echi ya ome gịnị ọ pọwalụ gị your house. O nwere nke ofu dịka radio ka ị ga-etinye TV ọ bụ na ịbụ ọnwụ TV like nature na like you keep yourself busy and your house bright. Emagon cinema bụ begi no na like chilling and chillaxing na begi. Of course ije na nke ya ị ga-egote that one all the portable it's movable. Ị ga-charge phone, ị ga-akpọ MP gị na ya, ị ga-etinye TV gị na ya, ị ga-charge ị ga-etinye like even your what's it called electric kettle. I think it can power it too. Just jee na shop ya, you will love what you see. You're gonna love what you will see. So just to know, invest your money where your mouth is. Only the most important thing. Go shop with the shopping, save up money. It's December na far being a lot of people in laka, in onwegi. Abuni in on a Lagos or in Lagos or niche or something the original and authentic. Jebena shop of na 58 Ghost Power Plaza, Alaba International Market. I got Bob na chetazo. Can tell BP the rap god. Can't you tell na anyone on a Volt FM eba na eme gi obioma? I know tell gi otis we auto CD, auto share, auto kwesisi we dem mo. Imagon eba aka I bugi no obi. Because ebum no obi anyị bụ ime gị gịnị? Ime gị ka ị dị satisfied with anything in eme, with the music, with programs, with products, name it. So I can ebe na nna cheta azụ afọ mba tichi n'azọ in na Volt 104.3 FM na Sigindewo.
Ejake nwambe bụlụ ogene wee bịa mmọnwụ na-atụ ahụ mmọnwụ mmọnwụ asị na ezigbo hazi nso ụlọ ọnụ enwere ha ife na mmọnwụ na-akpụ ahụ n'iru mmụọ na iru mmadụ ya bịa tụọrọ anyị ọgụ anyị azụọ na nhọ na nhọ na jere njem n'ụmụ Igbo benio anaba na ị ga na-arụ uzo na-ede enwe anyị ife na ọ bụ mmụọ
Hallelujah, hallelujah, hallelujah. If you wake up for money, you can never do ya. If you wake up for money, you can never do Jehovah. Bianule, Bianule. She give me better, better life. If you wake up for money, looking in it. Pianule. He give me better, better. Hallelujah, hallelujah, hallelujah. Kenya, Kenya, hallelujah. Kenya, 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 hallelujah, Tobeya, Tobeya, hallelujah, hallelujah, hallelujah. Kenya, Tobeya, Tobeya, I understand. Oh, it's okay. Huh? Is it good? No, no, I'm fine. No, I'm fine. Oh. Yeah, well, don't go for the at least here for me for a complete year. Omo, copyrights go choke for this.
Yes, so anachetogo maazụ na Volt 104.3 FM na si unu daalụ kedu ije kenke na-eme adị m sure na unu akwadobegokwa ịpụ apụ maka na 10 akụwagokwa ọfọ nwantakịrị oge na-aka 10 kwuo mmemme ka unu mara mana adị m sure na unu akwadogo. Yes, onwe ndị bụ na ofu okwu nọzi n'ime unu, ofu nọ n'ilo, onwe ndị bụ na like this now they cannot wait. Ịghọtago? So otu ọbụla o si na-adị adị m sure na ịdị oyi, adị m sure na ị nọ ọfụma, adị m sure na ife niile na-aga ka esi wee planụọ ya. Ezinụlọ gị nọ n'ofu and egwu ndị anyị na-akpọkwa na iji ya na-eme gịnị na-emepụta ihe n'ezinụlọ because as na the music makes it easier. Music makes it easier. Otu ọbụla isi efe onye si na egwu adịghị eme ọ dị mfe ịma na onye a na problem ya kazikwa nke ndị federal gọọmenti. Anyway, cheta na anyị nọ n'ije afịa ife anyị na-eme bụ ịkpọpụta afịa ndị mmadụ ebe fa na-eli otu ha si eli ya na ebe ịmago ihe ha na-ele and of course ebe ọbụla ị nọ na-ege m ntị right now nọrọ ọfụma gee ntị ka ị hapụ isi na agwarọ gị ọchịna onwe gị nnọọ n'ụgbọ si na ụgbọ erutere gị. So the first person anyị ga-aga na nke bụ Oma Perfumes. Oma Perfumes nọ n'Enugu and ọ na-ele ife niile perfume from body spray, roll-on, body mist, designer, Arabic perfumes. So meaning na ife ọbụla ịchọ otu ọbụla isi wee chi ya na ife gbasara isi ọma, Oma got you covered. Ihe ọbụla ị chọrọ ishi maka ya otu ịchọ isi ka vanilla, ịchọ isi ka coconut, ịchọ isi ka kedu nke a na-acha black ka ọ brown na-alachakwa alacha, chocolate. Yes, Oma got you covered. So jee na nke ya today ma kpọọ ya na phone, sendere ya message, kpọọ ya akpọ nke ọbụla ị chọrọ na 0815 319 6119 0815 319 6119. Ka anyị jee na nke Linas World, Linas Babies World. Linas na-ele ife niile ụmụaka, ife niile nwatakịrị, ma nke ịkụ n'aka, ma nke ịkwa n'azụ, ma nke ịka ya amụ ma nke ịka na-eche ịmụpụta, ma nke ịka na-pray for. Linas Babies World na-ele quality babies clothes, quality babies wears, quality babies gears, quality babies essentials. Ife ọbụla ị chọrọ igo maka nwatakịrị o nwee ya, ma nke a doctor deli gị na list o nwekwu ya. So jee na nke ya today na shop EC16 New Heaven Market, shop EC16 New Heaven Market. Ijekwa n'ala ebe ahụ ijiri anya gị gbalụ onwe gị Christmas. Kpọọ ya na 0706 795 4989 0706 795 4989. Ije na nke ya ime gịnị ife ọ na-ele wele anya gị nwego gwazi onwe gị eziokwu. Ọ ịkpọọ ya akpọ bụ na ebe a dị confusing na ịchọ inweta adreesị ọ ka ọ mara gị asị ka ị ga-esi wee ga. Kpọọ ya na 0706 795 4989 0706 795 4989. So otu ọbụla o si na dị ọ bụrụ na ịchọkwa na iji anya gị wee fụ ihe ọ na-ele before ị ga jee na Linas Babies World na Instagram, Linas Babies World. Ije ebe ahụ ife niile ọ na-ele, otu o si ele ya na ihe ndị gasị ị nwee ike ịlaiki. Ịghọtago? Then ka ije na nke Wine Press Trading Services Limited. Wine Press Trading Services Limited na-eme ife niile solar, the real solar world bụ ebe a ka ị ga-enweta ya. Ha na-ele ha na-eme import, ha na-eme install, ha na-repair kwanu otu ọbụla isi wee chi ya, ranging from solar panels of all sizes, inverters, charge controllers, batteries, solar CCTV cameras, solar fans, solar street lights, solar floodlights. So go see that na anything solar no na-ele service ha bụ top notch. Do you know why? Because no na-abụrụ if onye ọfụ ọbụrụ ndị a just settle ịghọtago na ebido solar mba ha nwee branch na Lagos. And nọọsụ kedu ife nwanne ya na-atakwa n'afọ agbadata Lagos ebe ha ga-enweta nwe ya na ebe n'Enugu. Anya na-ebute first hand from company ebute na Lagos dị obubatazie n'Enugu. Gị nwa na onwe ga-esave ụmụ ego moto na headache na isi ọwa dị na ya wee mee gịnị jee na shop ya na New Power Plaza Shop 13 by Ogui Police Station. New Power Plaza Shop 13 by Ogui Police Station. Ma ije na head office ọ bụ na ịbụ onye na-eje Lagos na ịbụ onye bi na Lagos just na ịgbadatala Enugu wee nụkwa maka ya jee na Lagos na 58 Gospel Plaza
58 Gas Power Plaza, Alaba International Market, Lagos. IJE ebe ahụ ime gịnị? Inweta ife niile ịchọ na solar, ma fan, ma CCTV o, ma light o, ma rechargeables o, ma nke a na ha ekwu maka ya na amamihe mma akpịa nke ahụ bụ power for all the portable. You can move it. Otu a na-agba Christmas now. Ijiri ya mere onwe gị travel. You can plug your TV, you can plug your whatever you have, anything nature, you plug ya ebe ahụ. Enwe space for it. Ime gịnị? Oh, chikili money. Imebere onwe gị enjoy. Nsikwa gị chikili money agbakwa 1 naira. 1 naira bụ gịnị? Because of the value of what he's giving you. All value ọ na-enye gị. This thing now, without EEDC, ị ga-emewu gịnị? Ị ga-anọrọ onwe gị, gị na ha enwere akọta. Ụfọdụ notice mgbe ọ na ha jiri chọkwa iwetakwa dị gịnị, because no sun ka o need. Tinyekwanarị ya na sun like this, or charge ara onwe. You can use it till whenever. So kpọọ ya today na 0806 028 1947. 0806 028 1947. My boy at 0916 630 1384. 0916 630 1384. Visit FMO for your premium solar installation of any sort. So you have nature maka solar. You talk advice, of course, boy on a phone. Na abịa ka nje nnọọ je kpachala obere egwu dị anyị na mmadụ ekwukwu okwu tabi ọnụ. Amaka disappoint me. Yes, tata dịka ụbọchị ụfọdụ ndị mmadụ a ga-emefa disappoint because onwe ndị ga-propose today. Onwe ndị bụ na fa walk go down the aisle, ndị kweta proposal. Onwe ndị bụ na tata ka fa ga-meet the woman and their missing rib na the man of their lives. Onwe ndị bụ na fa na-akwado wedding for. Onwe ndị enyere IV mana ha amago na ha ama nje, ma ha na-asịkwa nke onye mere fa invite na fa na-abịa ha makwa na ha ama nje. So ndị Amaka ga-edisappoint taa karịa Amaka dị na nwoke na Amaka dị na nwaanyị. So otu ọbụla o si na-adị, aga na ebe ọbụla nna anachieta azụ. Ndewo. A long truth and the heart will say. I don't call everybody. I been no wahala. I don't wait you so they. Hey. I did straightforward. I don't call Gary. Booty bang bang. I tell him say you bind. I see you for it. They treating your mister as a hero hunter. We don't want to answer. I say no wahala. Since that's how you holla, I don't call. I know the I'm not gonna disappoint me.
Amaka disappoints me. I'ma be make you know if you go show up, boy. Up. Amaka disappoints me. 1 plus 1. Amaka disappoints me. Bum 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 bum. Amaka disappoints me. Amaka disappoints me. Do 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 do. I'm going to start telling me what I do. It really be so. Bad, sexy baby, no bad. This kind of dance you do as on to. Say this kind of dance you do me as on to. Say this kind of dance you do like say you do juju. Then dry is happy. Now that was very comfortable for to dry off. Thank you, make sure you open and pour them down and try.
Hi, Queen. How are you? Hi. Nobody love you like I do. Oh, today is about business. I'm just doing business, buying and selling products, letting people know what people are selling, you know. All right, bye. Bye, Queen. Bye.
And I check out na Volt 104.3 FM. And as you know, dollar. Yes, so show me your money. Show me your money. Oh, that's for me because money moves the world round. I'm not about you. Oh. But for me, and teaching us on money moves the world. Yes, because some in a hospital like this, Nanjide give onye respect to. So I see Chineke na meela anyị ebere but n'ụwa anyị nọ na ya na otu anyị si wee fia like this ka anyị ga-esi wee wia mana anyị na-ekpe ekpere for a better world ịghọtago so n'ụbọchị nke taa bụ Saturday 25th October 2025 Aunty Chinazọ na ebe a na-asị unu daalụ adị m sure na unu apụsigo ndị afịa ndị nke chọkwa n'ije gote ihe anyị esi ọ dị m sure na unu emechego ndị clean up ọ bụ na ike na-eme clean up ọnya bụ na itetere n'oge ndị be anyị si n'ụtụtụ bụ ọlụ itetegodo first pebagodo phone ụfọdụ n'ime unu ga-etegodo pebagodo street apụchazie street a wee bata wee marụzi ife a ga-arụ na ife ama nlụzi mana otu ọbụla o si na dị na nsị unu daalụ ndụ dị that's the most important thing and so long as na ndụ dị gịnị mee olileanya dị na mana ndụ bụ isi so onye ọbụla ị na-eme jidesie ndụ gị ike dị safe out there make sure na ị naghị aba na nsogbu ọ dị very important so right now ka anyị gakwa nnọọ ka anyị nachi azụ n'ife anyị na-emekwa o ọ dịkwa very very important na mme ka unu malụ ndị na-azụ afịa taa ndị na-ele afịa ebe fa na-ele ya na otu fa na-ele ya and ndị nji maka ha wee bịa taa bụ none other than Lina's Baby Sword Oma Perfumes na Wine Press Trading Services Limited ndị a ka nji maka fa wee bịa and enu afa ndị ma na ọ bụrụ small name na ndị a bụ gịnị akpa aza na ifefa kalụ ka fa na-eme ọ bụrụ ekwuo ofu eme ọzọ mba ọ bụrụ ekwuo emeghalịa fa bụ quality top notch ndị ma ifefa na-alụ ndị mafa ndị onion ndị ma na ife a bụ ife a and ife ọ ga-abụ and jụọ fa ajụjụ about it ha ga-enyeme gịnị ha ga-agwa gị ka o si wee dị na ka ije na nke Wine Press Trading Services Limited otu ị ga-esi wee ji ya bụ just ịbanye moto ebe ọbụla ị nọ nnọọ tinye maapụ gị na Power Plaza Shop 13 by Ogui Police Station tinye maapụ gị na Google Map tinye ya na Power Plaza new one or the new Power Plaza in fact tinye your address na 13 Shop 13 Ogui Police Station Shop 13 ọ ga-edu gị go Ogui iruzi ebe ahụ ejuazie hese new Power Plaza ọ dị very very simple but landmark Ogui Police Station ịghọtago ire ebe ahụ n'Enugu isifa na ị na-achọ na nke Wine Press you need the iche afia dị boldly written there you need radị achọ just ire ebe ahụ isi ha gịnị na ịbịala igo anything solar ọbụna fan ịmalụ ọbụna rechargeable ịmalụ ọbụna CCTV ga-enwe mazikwa ọbụna charge controllers ga-enwe mazikwa ọbụna inverters ịma ọbụla batteries ịma ọbụrụ solar fan ịma ọbụrụ street lights ịma nke ọbụla ị chọrọ igo so long as na ọ gbasara solar energy just make sure na ị na-eje na nke Wine Press shop ya bụ na New Power Plaza Shop 13 by Ogui Road Ogui Police Station that's Ogui Police Station by Ogui Road ijekwa na ele ebe ahụ ịjụ esi ihe ọbụla ịchọ ọbụla ị na-ana Lagos na be gị dị na Lagos ọnụ inwe ndị nọ na Lagos ịchọ ka ha mara maka ihe a gwafafa jee na 58 Gos Power Plaza Alaba International Market Lagos ha lukwanara ebe ahụ ha chọọ Wine Press all the same name the same trademark ife ọbụla ịchọ fa mee gịnị fa nwee ya gbasara solar ma ịkpọọ na 0806 028 1947 0806 028 1947 ma ịkpọọ na 0916 630 1384 0916 630 1384 send a WhatsApp message make a phone call or drop a message nke ọbụla ịchọ just mara fa na ga-enye gị premium solar services otu ọbụla isi wee chi ya now ka anyị jee na nke Lina's Baby Sword nọ na shop EC16 New Haven Market shop EC16 New Haven Market ha ọ na-ele everything gbasara baby wears baby girls socks school bags pants shoes feeding essentials hospital requirements ihe ahụ doctors gị go ma nurse si gote onwe ya cotton wool cotton board spirit what have you socks diapers ihe ọbụla ị chọọ igo onwe ya so jee na nke ya today na shop EC16 New Haven Market shop EC16 New Haven Market ma ịkpọ ya na 0706
795-4989. 0706-795-4989. Of course, each perfume, anything perfume, each perfume. Today is Saturday, so a lot of activities, a lot of events did today. Outside Enugu, every product and Gwaluno name way bill. So just go on a phone today and reach a compromise, because of course ego gese ego ga-abụ okwu mana ịmago a price ya afịa ka ị nọ ime ya 1 or 2 ways ịghọtago ya adaba kama ịkwụọ installment mgbe ọ na iju ebịakwa iburu ngwa afịa gị. jee na nke ọma perfumes ọ na-ele everything body spray, roll-on, body mist, designers, Arabic perfumes, ife ọbụla gbasara isi ọma, because you deserve ya. It deserve that fresh breath. Mother forget no mee gịnị ọ na-anụ isi ọma na-arụ gị. Okay, make that person want to force herself to hug you. You know, a lot of things. J today, kpọọ ọma perfumes. Kpọọ ya na 0815-319-6119. 0815-319-6119. Kpọọ ya today ka ime gịnị ka igoro your perfume. Every product we tell you about the genuine, trusted, tested, and approved. So yes, now can join on YouTube. And a lot of people on YouTube, and of course, outside Enugu, on YouTube, but you with somebody in Nigeria, all these numbers before you dial the number today. When Samuel Florisho, Mike Jones, Queen 79, Onyejakwe Cecilia, good morning, Auntie China. So I don't know what you are. Also, okay. Also, I don't know what you are. Also live on I don't know you are also live on IJE AFIA. Yes, so my sister and man on live ni IJE AFIA na YouTube. Okay, Queen, bye. Oh, Dalo so. Oh, you just a good one. Thank you for the wonderful vibe you're giving this. Oh, Dalo, my sister. I'm gonna make your vibe waiting again. Also informing us on where to get quality product and affordable prices. Dalo, my sister. What if I was in a lot on Saturday, bro? Email came then when the products had the affordable. All right, so Dalo. I'm gonna chance to the music because that was Saturday. More music. Let's talk. When I gonna talk, before I throw on. But of course, not consider no about my first priority. You want to go? So if I no child like this, and me nye unia, my name Mia because all servant no kambo. So tata abo errand girl no kambo and oboni cho kambo alogo safia kambo to emifi na emoti semia na ebi na emia. The only thing you need to me we just send the message. I'm interested na 0706 04 0485853. Either WhatsApp or text message, and I'm there and I'm anywhere. It's WhatsApp text message 0706 0485853. Mega Makanata was Saturday for all those beautiful ladies and cute men who decided now actually move to the next phase of their life. Now, so dalo uneme ho fumao the way no rice. I could never invite and get me invite myself. Mere no mugeni to wear no rice somewhere. At that point, gay, I told because him and us na ikote hakwa gikote. I told me, ya, we am gay it out skimpy. Nyabo, body tights. I'm happy koterem trouble. But I go to manya mo to nimad. Ika dorome we may go nja hogo. So if I get it tata body hug, me dress ka ninja. Where be so if you can ninja na your occasion, man and chinazo. I can have Bob and Nana chetas and they will. Megan, my beautiful baby. Arobo delele. Aluka kwa nwa. Udara mmecha. Iga danata.
Ife dị iche erike o, ife dị iche erike o. Difference is clear. Difference is clear. Mmege mmege, mmege apụta. Mmege mmege, ododo oyibo. Arọ dị taya, rebi na fire. Hollandis ataya. Una fugo ebata dị mma. Odoko, no, IJE ngala. Mmega apụta. Ifugokwa mmege. Ụdara mmecha. Mmege. Difference is clear. Ife dị iche erike o, ife dị iche erike o. Nwunye odogwu aye, nwunye odogwu. Nwunye odogwu aye, nwunye odogwu aye. Lekwenụ ka ọ na-abịanụ. Sawam. Nwunye odogwu aye, nwunye odogwu aye. Nwunye odogwu aye, nwunye odogwu aye. Nwunye odogwu aye, nwunye odogwu aye. Ifuru anụ nwanụ.
na-efuza na odogwu na-eme ọfụma, odogwu na-eme ọfụma, odogwu na-eme ọfụma, odogwu na-eme ọfụma. Penta. Anọchikwa n'ụzọ, ịnọchikwa ya m ụzọ ma ijele pụta mmanwụ ụkwụ na ọgbọ ga-echeligodo. Onye furu ugo bịa dara afọ ugo n'anya. Okay, this year make everybody prostrate. Atụ egwu isi na ọma mba na ọbụrụ ọgwụ nọ. Unshakable. Mmanwụ jee mmanwụ ana. Before you can have you do go tight so. Atụ egwu ọ bụrụ ọgwụ na ọma nde. Mmanwụ jee mmanwụ ana. Yes, so unshakable. Nwoke adapụtago n'ọgbọ. Right now, I may dedicate this one to all the odogus listening to me. Ndị na-ege m ntị. Ndị odogu, ndị ụmụ nwoke, ndị na-eme ife. Odogu with anybody bụ nwoke na-take responsibility for ezinụlọ and for himself. Because ọ dịrị easy. Nwoke na-agba mbọ ha na-atry kwa na ọ dị adị mfe. Ọ dịrị adị mfe. Ụwa m niile isi m bụrụ nwoke ma akwa ekwe. O wepụ ya emekete ka nkwe maka na ifefa na-agabiga abụrụ onye akọrọ. Onye nke akọkwulu ga-akọrọ si gịnị? Give me seat. Nye m oche ka ntụkwula na ya bụ ife abụrụ obere ife. Ọ bụrụ a small something. So ọ bụrụ kịta anụ economy dị otu imi na anya dị mmadụ ka ọ si so ọ dịrị easy. So ụmụ nwoke na-dedicate. In fact, for the next song ga-abịa until m pụọ on air.
egwu a niile bụ ụmụ nwoke ka na-ededicate ya to maka na ọ dịrọ mfe ọ dịrị izi na-asị unu daalụ n'ife ọbụla ị na-eme ebe ọbụla ị nọ na-ege m ntị adị m sure na ị nọ ọfụma adị m sure na ife niile na-aga ọfụma unu nwa ka m ji maka ya wee bịa n'ụbọchị nke taa na-asị Chineke nna gbaa unu ume ma anya gbaa unu ume nnọọ ọ dịrị izi ọ dịrọ mfe ma gị nwa na-ege m ntị ma gị nwa ya ka ya ejeje patronize ya my customers yes patronize ya fa na ọ dị very very important ịghọtago so onye ọbụla gị nwa wetakwanụ product gị n'ije afịa gị nwa ka ya ego product nji maka ya wee bịa gị nwa na-egekwanụ m ntị mụ anọkwa ebe a ọ dịrị izi na-asị unu daalụ na-asị onwe anyị daalụ na-eti onwe anyị aka n'obi na-asị na anyị ji nnọọ anyị ji nke anyị ji adị nke anyị ji ka so ebe ọbụla ị nọ anọzi m na the last wrap of the show mana tupu m pịachie for today m ga-emekwa ka unu malụ ndị nji maka ha wee bịa ndị nke bụ na gịnị mee fa trust to the process so fasi ka ha wetie ebe a Lina's Baby's World na-ele ife niile gbasara baby wears baby gears socks school bags pants shoes feeding essentials even hospital requirements o mean na ife niile gbasara nwatakịrị ka aka na-eche eche na ya amụ nke a na-prospect nke eku n'aka nke akwa n'azụ nke ebu n'afọ nke ọbụla even mothers bụ na gịnị ma ha nọ na labor ife niile ịchọ maka your baby ma gịnị nọ na nke Lina's Baby's World ife ọbụla ị chọrọ igo gbasalụ nwatakịrị so long as na nwa gị ahụ ị ka na-akpị ya tata ị ka na-akpị ya nwatakịrị ị ka na-akpị ya boy jee na nke Lina's World gotere ya ife niile o need even things for school onwe ya jee na shop EC 16 New Haven Market shop EC 16 New Haven Market jee na nke ya mee gịnị jee goru everything for your child kpọọ ya na 0706 795 4989 0706 795 4989 izira na ịkpọ ya akpọ test ya or send ya WhatsApp message ka ije na nke Oma Perfumes nọ n'Enugu na-ele everything perfume from body sprays to roll-on to body mist to designers to Arabic perfume so ife ọbụla ị chọrọ gbasalụ gịnị gbasalụ perfume isi ọma ilook sweet and it smell nice jee na nke Oma Perfume kpọọ ya na 0815 319 6119 0815 319 6119 ije na nke ya anything ị chọrọ maka isi ọma kpọbịa ya now gị nwa na-ege m ntị mụ na gị mana o nwere ebe ị chọrọ ije adị nwere perfume kpọbịa now kpọọ ya na 0815 319 6119 now ka ije na nke Wine Press Trading Services Limited ndị real solar ndị nke bụ na ịbịa n'ụwa fa the only thing fa na-trade on is bụ gịnị the real solar so ịchọ anything solar mee gịnị make sure you are thinking Wine Press Trading Services Wine Press Trading Services ha na-ele everything gbasara solar panels of all sizes inverters charge controllers batteries solar CCTV cameras solar fans solar street lights na solar floodlights so anything solar ha nwere ya anything solar ije na nke fafa bụ the right call ị ga-emeke nwe onwe gị today maka na service ha too bụkwa top notch assessed and gịnị approved so ọ bụ na ị na-eje Lagos inwes people in Lagos or na ị chọrọ ya na Lagos jee na shop ha head office ha dị na 58 Gos Power Plaza 58 Gos Power Plaza ọ dị na Alaba International Market Lagos ma ije na branch ha dị n'Enugu na New Power Plaza Shop 13 by Ogui Police Station the New Power Plaza Shop 13 by Ogui Police Station ma ịkpọọ ya na 0806 028 1947 0806 028 1947 or 0916 630-1384 so anything ị chọọ maka gịnị ịpower your house mgbe EEDC na-eme gịnị ịma na enwere blackout for 2 days n'Enugu ụfọdụ mere experience 2 days ụfọdụ mere experience a day ọ ifu ya aha anyị na-ekwu maka ya ọ bụ na ị nwere this inverters na batteries ị ga-eji apower your house ewetara ọkụ ewetara ọkụ gbasara gị more like this na ewetara ọkụ ewetara ọkụ gbasara m I can't remember the last time to hey help NEPA oh na ndị test ewetara ọkụ ewetara ọkụ adị empowered onwe ya gbasara m
So what I go, and one thing with wine press is that na ha ga-enye gị according to your pocket. So ọ bụrụ na ị chọọ panel, ọ bụrụ iwu na ị ego 20, ọ bụrụ you can go buy just one panel. Were ọ bụrụ sọsọ ọkụ dị na be gị, i were ya power. Ọ bụrụ sọ ọkụ na one TV, all depend on how big your house dị. Ịghọtago? Ọ bụrụ na ibu ndị otu anyị ọ na-anya eburu ibu, ije golu gịnị igolu solar fan. Golo onwe gị da solar portable movable this thing power TV na charge alụ gị phone. Ijiri akpọkwa egwu na ịchọ. Just igoro these two. It's good. Ọ bụrụ na ụlọ gị buru ibu, jee go panel. Ọ bụrụ na ị nwere issues with your panel or your pipe or your wire, jee na nke ha nọ na installation, ha nọ na repairs. Ha na-ele ha na-ebunye. So nke ọ bụla ị chọrọ. Ọ bụrụ na ị chọrọ resell kwatọ, ha nọ there. So nke ọ bụla ị chọrọ, ha nọ ya. Just jee na their branch dị n'Enugu na New Power Plaza, shop 13 by Ogui Police Station. My head office had in at 58 Ghost Power Plaza, Alaba International Market. My boy in at 0806 028 1947. So a rundown of Fundinji Makafa Webiatabo. Lina's Baby's World nokwa na Instagram as Lina's Baby's World. Lina's Baby's World no na Instagram. In case ọ bụ na ị chọrọ ime gị na patronize ya, jee na nke Lina's Baby's World na IJE AFIA. Iwere anya gị fee ihe ọ na-eme. Ọ bụ na ị chọrọ ije na shop. Ọ bụ na ị chọrọ ije na shop, jee na shop East 16 New Heaven Market. Ma kpọọ ya 0706 795 4989. Ọ bụ na ị chọrọ perfume, na ị chọrọ smell nice, ị chọrọ smell good and sweet, jee na nke Oma Perfumes nọkwa n'Enugu. Ọ na-ele everything gbasara perfume recommend. Lay ala gị mix tiere gị. Gbaa na 0815 319 6119. Ọ bụzikwanụ solar ka ị chọọ, ụdị solar ọbụla ị chọọ. Wine press trading nwee ya. Jee na nke ya today na New Power Plaza shop 13 by Ogui Police Station. Ma kpọọ ya na 0806 028 1947 or 0916 630 1384. And also, ị ga-enwetakwa shop fadị na 58 Ghost Power Plaza, Alaba International Market. Ebe ka m ga-asị unu daalụ for ịnọ ya lụm n'ụbọchị nke taa. Thank you for staying with me. I wee nya anya bụ moto wee nya tia from 9 wee ruo 11. So na-asị unu daalụ na ọ dịrị izi. Mụ na onwe m na-ekwu okwu, enidi m ofe akwụ dị somewhere around Presidential Road. Enidi m ije ria. I don't know about you. Mana maka mụnwa like this na etidogo m na-asị unu ka ọ dị na on Monday ka ọ bụrụ ụbọchị ọzọ mụ na unu ga-anọ na Volt 104.3 FM. Men don't show face, of course. Ụmụ nwoke niile na-ekene unu na-asị unu tụale ọ dịrị easy for you niile na-eme. Ụmụ nwoke ọsọkwa ya bụ na ịlụ kategori na-arụbu before ịrụ ọzọ eyi anyị ma ụdị nwoke dị kama na condition bụ ihe mee crayfish or bend ya. And ama m na otu aka ọ dị njọ na ọ ga-adị mma. Ndewo. I just ifu n'odogo anya kpụrụ efi ka ọ dị n'echi. Oh, Monday.